Igbo mụrụ nze m ọzọ, ekene m. Ndị Igbo tụrụ inu sị na na awọ adịghị agba ọsọ efife n'efu, na ife ọkụkọ bu mmiri achụ dị ya mkpa. Ife m nwere ike ikwu maka ụbọchị nke taa bụ maka ọnọdụ ụmụ nwaanyị isi mkpe. Mana tupu m agaba n'iru, achọrọ m ịgwa gị, gịnwa bụ onye na-ege m ntị n'onu, ọ bụrụ na di gị na nụrụ gị, biko kaba arụ ka ime gịnị ka ị na-anara ụlọ na be di gị. Ị ga-agwa di gị na ị chọrọ ịmata onye bụ ụmụ nwanne ya, ma ndị nwoke ma ndị nwaanyị, maka ya bụ ife na-adị mkpa nke ukwuu. Na-anatara ụlọ ka ị mara omenala ụmụnna gị maọbụ obodo ndị be di gị. Na-anatara ụlọ ka ị ma ebe ife nlite maọbụ ife nketa nke dị di gị. Ọnọdụ ụmụ nwaanyị isi mkpe n'isi obodo anyị, ọ bụ ife na-eme gịnị? Ọ bụ ife na-agbawa obi. Kee ka ị ga-esi wee bata n'obodo, ị na-anụ na nwata nwaanyị dị agbata afọ 25, 30 and 40 years bụ nwaanyị isi mkpe. Ha eziokwu na onweghị onye ji ndụ ya aka n'elu ụwa, maka na bụ ife adịgo ọtụtụ ebe dị iche iche. Ụfọdụ ụmụ nwaanyị, ọ bụrụ na ụmụ nwaanyị anaghị anatarụ, ụfọdụ ụmụ nwaanyị a amakwọ n'aka nri nke fa ji ama aka ekpe. Mana ọ bụrụ na ụmụ nwaanyị na-anata mgbe kwa mgbe, eziokwu ya bụ ife ga-adịchara fa izi maka ịzụlite ụmụazị, ịmata ebe ife nke nlite nke dị ife maọbụ ife nkete nke dị ife dị. Ọnọdụ ụmụ nwaanyị isi mkpe bụ ife na-agbawa obi. Ọ bụrụ ife ha bụ n'obi wee nụdịbe ife ha pụrụ. Mana ka ka m si ekwu ya bụ okwu, ịfụ nwaanyị isi mkpe, merụ ya ebere. Ịfụ nwaanyị chi ụmụazị di ya nwụnahị ya, biko onwe enyemaka ị ga-enyere ezinụlọ nyere fa, maka ọnọdụ ụmụ nwaanyị isi mkpe n'ime ezinụlọ bụ ife bụ akwa ayịrị nyere fa nwa. Mana ọtụtụ ndị mmadụ agaghị aghọta ya bụ ife, mana onye o mere amara na ife m na-ekwu. Igbo mụrụ nze m ọzọ, a sị ọnụrụ be nwanne agba n'ọsọ. Inwe ife ị ga-emerụ ụmụ nwaanyị dị otu a, mere fa, na ọ bụrụ na obi dị fa mma, ka fa nwee ike isi na ya wee mee gịnị, nye aha Chukwu Okike Abịama otuto. Maka ọnọdụ ụmụ nwaanyị isi mkpe nke ukwuu, ọ na-agwụ ike bụrụ ife na-agbawa obi oge niile. Ụmụnne m, si ife m nwere ike ịgwadobe gị bụ na enyemaka ọbụla i nyere ndị dị otu a abụrụkwa n'ife na-ana iyi, ọ bụrụkwa n'ife ọ ga-abụ emechaa n'elu ụwa esi ka ihe ma, mana ụgwọ ọrụ ya dị gị, dịrịkwa ụmụ ụmụ ị ga-amụta. Igbo mụrụ nze m ọzọ, ọ gwụsịa ka ọ ha n'onu. Asị m bikonu ka ya ghara ị na-akpagide ụmụ nwaanyị dị ife nwụnahị ha, maka na fe nwere ọnụ dị ekwurufe. Gị nwa bụ nwata nwaanyị na-ege m ntị, chekwaa ife ị nwere. Di gị bụ anya iji were afụ ụzọ. Chukwaa di gị. Ekwene ka okwu ọnụ gị gbalie di gị maọbụ mee ka di gị gbabiri nwa n'ike, maka ọtụtụ ụmụ nwaanyị bụ ife so egbufa di ha, mana fa anaghị amanya bụ ife maka okwu ọnụ maọbụ omume fa. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Asị m onye nwere ntị na-egere, ọ mara asụ sụọ n'ikwe, mana ọ bụrụ na ị mara asụ, gị mee gịnị, gị sụọ n'odo. Igbo mụrụ nze mụọ ọsọ, ka emesịa.